Osenigwe, ikagaya kwai. Osenigwe, ikagaya kwai. Osenigwe, Nedumo ya nedumije. Ebube monso nedumo. Ya nedumije. Ebube monso nedumo mbem na lala. Because mbona na imena tire. Hello. Heavenly race. We no go tired. We no go tired. Hello. Sister. Hello. Grace of God. Hallelujah. Amen. They won. God bless you. You know, at landlord or chupro no nulo. Landlord pursue na come out for house. No. Not at all. Go no bu phone bu bucket bu akpa bu ntabu mo. Eleven na afet, where are you to go? Hey, I like them out to do gas for boom. Hallelujah. Amen. I drop for boom. Only no better. I need a 7 days campaign program. Ngaya jiwe mechizi the 33 days weapon warfare prayer march. Yes. Ekpere nnapụta na nzọpụta na ihe niile seta ngwo. Oh, ya na Nigeria. Ekpere nnapụta. 7 days camping. Yes. To end the 33 days weapon of warfare prayer march. Oh, yeah. Maybe can I make it because okay. Adoration uke. Elebe uke na mele olobodo ebe. Anambra State. Chekwa uke. Na Anambra State side Umoji. Esi Umoji apụta idani. Esi idani apụta Nobi side Nobi. Abia jende si talk to me. Ele host the program. Adoration ministry. They only host here with Father Bukemonso. Hey, Father Bukemonso kem. Oh, we am from the baptism. Father Bukemonso. I don't like it as. Man, I share later toy anime chineke. Ya into word of God. Hallelujah. Oh, you will anime Imo Kunsochuku. Gigi and Mayor Yawuru the reality of reality. Isn't it? It is. Father Bubemo, I surely remember Maya Wokanochora, one na January and January 11. I can't embrace you, Ebekatama. Sorry, may your soul rest in peace. Was one a tigger and a lily where may how wine and mud. What again a kingdom? Very long of me when you oh, for Mam Dagani Milly. Oh, for the monster. Hey, Ebube monster. Ebube monster. Ebube, and when you Ebube monster, Chukero, Ebube monster. Ebube monster. Ebube monster. Ebube Jaga, Ebube monster. Hey! Oh, Ebube monster. Hey, one name always your query and my man Melia na Facebook. Nelia na YouTube, ha? Father Ebube monster na YouTube. Father Ebube monster na Facebook. Father Ebube monster na all departments of social and Monocoto. Hey! Okay, Napota. Oh, me honey, who go back the way we go about one time. Hey! Always one match. Chineke ji akwara ngwa ọrụ ihe a ga-atọsisi na abụ na ogbe na agaghị aka nkụ
o the program ebidogo na so 18th ko bidozuru nya ga end na 24 obo ebe unu ndị na ha sokwa na ele ndị ha wu isu My children, yes. onye ka ba adaga nwa Yes. ke kwan Last one. ke kwan wucho mogo Yes, now. eh Catalonia, no, ori kpọwa ori kori azụrụ mpa ha dị ka ọ dịkwa nkenke ote believe him, no, come on, I did no. Ọ dị gbanahụ ọ nọ na ojine na ji go ojine na placenta go lekwu ojine ha niile ọ wụ ihe ị na mituge dị ndị etule ko onye welite tiri isi ụmụazị atụgwa ya atụgwa otu awụsara na ha ngwa nọchiri na ha gawa nnama abasụ m ya bịaga ha nlara ugbo asaa na ahụ lekwa adịrịsị ga-abịa onye ga-abịa ihe gbasara Chineke narị m mma oke di gị ndị steward gụnwa lekwa na depatmentị ke gị wow, hallelujah. So you don't invite the wrath of God unto you. He cannot be. Gụnwa na-ekpere ndị mmadụ na children department ka ị ga-anọ No. Ụmụ abụọ ndị na-ebisa ndị mmadụ aka n'isi. Ndị prayer na-ebikwasa ndị mmadụ aka. eguzoro ọtọ ka ọma agbọtọrọ Mgbe otu a m nọ kịta onwe ihe ọzọ ọ na-eme. Mana ekpegidezie gị nghọta onwe ihe nyere Chineke n'omume. There is nothing impossible for our God. Ekpegide mfụze nke ahụ na-ajụjụ isi na ọ jụrụ ajụ aka mede elu. Mọsa akpatuo ya. Mmeze nchekwa ọnụ n'ala ịwa nọ n'ala ekpe isi ike ngwa onye nwe anyị gọzie gị for you to have led your family to Christ. May Christ accept your souls. Anabata mkpụrụ obi unu ngwanụ gaba na ije ọma ana m abịa ugbu a kọtara m oche okeke emene mistake na marriage asị onye ri mkpụmkpụ ga-agara itu di gị itu onye ri ogologo gị ga-ahụ gị tukwala ga-ahụ lụrụ onye tukwuru ala ụmụazị niile the whole family amakpuru n'ala ọrị mma ada ya nwaanyị biri obi ka ese gị na biri obi nne bịa nna bịa. Anyway, there is nothing the Lord cannot do, like he said. Everybody should get ready. This program is fire for fire. It is good to start the year with prayer. You make your resolutions. Tell God what you want him to do for you. So take it to a program. Family, lead them to Christ. Before the children have motion, it better be a lot of haga to haga. On your name, Chineke na